Anyị bụ ndị mmiri. We are not Christians. Achọrọ m ịgwa gị na anyị bụ ndị mmiri. Ọ bụrụ ekwure na mmiri, ịhụ ihe ndị ajọ mmiri, ndị nọ na ndị mmụọ mmiri, ndị otu mmiri, ndị mmiri. Mụ na gị so na ndị mmiri. Achọrọ m ịgwa gị na anyị bụ ndị mmiri. Gekwe ntị ọfụma. Many ministers of God may argue this, but if you argue it, you put yourself in trouble. Because what I'm doing is biblically and theologically sound. Anyị bụ ndị mmiri. Ihe mere mụ na gị ụmụ Chukwu taa bụ mmiri. Remove the water experience. We are not Christians. Ọ bụrụ ma water wee mmiri. Anyị ama hapụrụ ndị ọjọọ ihe mụ na gị nwe. Amen. Look at what happened in 2 Kings chapter 6. Somebody came to the side of the water to pull down a tree, and his axe fell inside the waters with the iron axe. Inside the waters. If it is today, some of us will tell you, Mommy, water has taken it away. Forget it. But the man of God, Elisha, came, and Elisha said, bring a branch of a tree. I am praying many of you into the marine industry. Many of you are going to have boats. Some are going to have sheep. I used to already on a million. Many of us here will go offshore. Many will go submarine. Mommy, whatever I'm meeting. Meeting in us, Holy Ghost.